Onye Eze, because no one in talk and go soon. This is a voice note from Onye Eze Jesus. Mbagenu, na inya, ono na afia. Onye Eze Jesus on June 14, 2024. Mbagenu, nneku, negosi proof. Ndazaka muna ibo for mana sabon Sunday. I'm feeling I'm a catch na kibazo. I chose me to my page. Unfailingly. Akwonu ni ife okwu. Unfailingly. Ni a chose his page. Ya no nte. Unfailingly. I'm a catch na kibazo. I chose me to my page. Unfailingly. Good. Mbabiano. Ono na anya ona afọ na nwere some message e delete. Mma wo no ife kpata eji we delete that messages. Na anya ebe a. Na ya. Angosi me gosi unu mo. Okwono furu ya. Una afọ so nke e delete ihe. Na ya. E delete. Onya send nya delete maka ọ na-abụ send ya. Then ya kwuo o rush kwa ozugbo je delete see the whole voice note. The evidence are here. Mbagasi anonti before nkuzi efe ncho ikwu. Ma like you know this video because what I'm about to review now is a very big secret. To tell you people that this man who is ezigbo onye asị and a crook. Onwere mgbe eziokwu ji adị n'ọnụ. Emeghari ọma gbuo phone, ọkọba ka o si yenye na akụghiri. Eziokwu adị onye a n'ọnụ. Onye kpata ntị nnekwu anụ m eweta evidence. But before I continue, ma like ka ngosi unu video meelụ m. Can go see the video. Now share this video if you are live. Listen. God bless you. No, when DG has a mockery. Anumana biame video. Only as a mockery. In Kanumana say Namunia because in Covator may be no better. Abumano Manoketa. Manoik na Yokwam Biko Mubia video. I'm reject you. If it evidence is here, calm down, Kainagan. Nana me a God be more truly disgrace them this year. Unless Monamade Beruchuku. Also, Namada help woman them. So, Uncle Sieba. All of video me for me. Ma kozelo no kamu no Onye Eze Jesus si we bido and ife ega me gaba na bia ime that video. Na ega kwano monte. Nima last year at this time before we bulo Onye Eze Jesus. Onye Eze Jesus so kpo send na page na o chose dey na put na Facebook for now. O Messia send the alum picture of uno olu gasi o se no olu mgba ma picture hotel ma nwaro no nkie. No kata o seki ife wo send ya say no hotel ya no picture of une. We say no chose ka mu nwa bia video. Na wo no a compensation nothing. Iye me no mo bia. No cho ka mu nia ka mu nia ba ka na agbu video. No chose dey na put na Facebook. No cho ife obu no na emezi ka o na send dem nka mu nwa we na post. We say na ma cho imi na ma mi eme. Ajum na ma me. So, na ge kwante. You can't give me a condition before you post anything. I'll put name and post here. Tomorrow, I forgot on Sunday, we'll not post it again. Tomorrow, I on Sunday, I'll make a post. I'll put a post today now. More on Sunday, you forget it. You don't post anything again. Okay, Moria. Evoya. Osemobia on Sunday. Come on, Yafu. Oh, where you Sunday, Lomo. Sunday alone make enjoy ya kedi ife de ya no we for na plan ife pam rush yours go delete na anya ba nke anu wa me on June 15 2024 na the message e delete which is mma akpọ my program ka mma no ka na eme WhatsApp message restore ka mma na ya restore kwalum that thing mana ọ bụ na no ye emenwu aka na like you got that. Or delete ye send the alum video or message because after that one or message you abakwa mbiko no biko we see okay or we send the alum na anya free fed no gburu
my new house and hotel will be open on September last year. Thanks. Don't post it. See a congratulations. Delete here. Even no see more post na piam mfia na page jiki. Afọ me na page jiki we boy na phone. We confront wire. Ka bia. See post to me for in never mother. He never mother see your posts in on Sunday, never my spot to come bog one. More than I give a boy a ball before a bomb. You man, play a voice note to money or canko. But you come to cut it short because I want money, madam. I like my live video. And you guys still have a lot to obusa. Obusa no na nechi e check up ta ko obuputo onwe kan disgrace ye. Kan gwasi awu ni ife e gamu ijebe na nke onye eze Jesus. So mgbe ihe ni na amesi nwenu na ebulu ye. By then money ya ada apakabeze. Then due to this problem I nwe na. So no hai nsi kekwa na ife ome, kekwa na ye nwanne mme, kekwa no ke ndebu se happen no ne am o ai the thing wutam. So my mother bomb never this my mother said that God will disgrace onya bumatia ni si na ekpere emu ekpere onwere my mother na dey emefori ya. My mother bomb say mu biko na manu na eburu nwanne m gba nkete mu chetakwa na during the time of ayaya na opotalum na mgba nkiti otu a na people ya say na the wicked or asị na mu ife mere mu ma ife mmeme mu mere na okwu nwanne nke eburu say my mother gịnị ka ị chọrọ ka mme na ndị aburu ya akari ndị kidnappers and the nife fa tobu ego e were ego nyefa ka ebe eruo ye o se na nwanne ya nwaanyị kpọrọ ya na phone which is one onye eze Jesus see na ndị kidnappers because okay yes ọ kpọsị him that thing because eburugo onye eze Jesus like 1 month and day before this call wee bata very good o wee say yes na ndị kidnappers mesezi kpọ na demand a ransom of 200 million. When na ala homola bani neche nche n'elu nche na na say kedu ebe na-esi fu 200 million kedu ndị ya atụta onye enwelo ifu ife adị ife iti ike niile na ọchịchị tunipu niile nje kwa my mother say nne enwe kwa enwe dịrị m up to 1 million na account talk more of 200 so na mama akwụ ka a ga-esi n'ife a na ọ bụ na fa ga-ekwe na fa kweta ka ayọbanụ ndị fans ma na ga-emenwu donation na-enwe ike mme video na-enwe ike donate ta ọ bụrụgodo 10 or 20 ka send ya lofa nwanne nwaanyị wee jụọ m ọ na akaụntụ nka a ga-eti ego ka ọ na nsị fa na ma chọrọ anybody iti 10 kobo na my account mmadụ eti na shishi na fa ga-eweta dia own account number ka etinye even self na ma mam ti appa ga-enye account number on screen na ma like chahia na mmedi ede na description ọ ya bụ okwu dagharị maka nje wepụ ekwu ka asị m bịa n'ụlọ m wee sị fafa gbakwuo kwakọta na mma bịa ọsị m ego one ka a ga-eji gbanyelu fuel ka m wee bịa sị fa forget about fuel money that I will sort everything my expenses n'isi onwe m ọsị m oke m bịa m wee kasa ife niile m na-eme because mgbe a ka m nwere first ọrụ m nwee na Aguleri that time m na-eje so m wee kasa ihe niile m na-eme wee gbalụ jebe mkpọ but before akpọ so many bloggers akpọ ka fa jeme this thing to home so fa na-agba ọsọ egwu na-atụ onye ọbụla because mgbe ihe a ma attention to high mgbe egwu na-atụ onye ọbụla onwere onye egwu kwe across mkpọ egwu na-atụ onye attention dị high onwere onye egwu kwe je wee pick the courage say ka njebe eluzie na nke onye eze Jesus wee meetie nwanne ya nwoke ọ dị ka Jude something hold on because all afia ka ejikwa wee mepe account let me go the video is still here. And from today goes on, man, keep the record of anything more than mother than I dear mamma, which I dear mamma tomorrow. Okay. A carbon boss in jail. This video, you got for my get man here. My 1 year with almost function in the family in the pot. I will make this video, not only me.
Okay, ka m gosi unu ihe nchọ igositele ụnụ bụ akaụntụ nọmba eji tinye ego. Lee ya ebe a, live at Onye Eze Jesus house. Akaụntụ nọmba bụ na ya dị akaụntụ nọmba mkpọ that time 63 kwụsị na 405 Fidelity Bank, Tony Nweke Ofodele. That is the account. Tony Nweke Ofodele. The account ka dere na my YouTube. Eluomu mburu ụzọ wee mitie nwanne ya nwoke nke nwa akaụntụ nọmba because a sị na ọnya ka akpọ wee jụọ nwanne ya nwoke mma like ịnụ from you kedu ife mee in the sure because that time so many people believe na Onye Eze Jesus nwụrụ anwụ na ọ dị ọzọ ndụ. That is what people believe. So mụnwa self believe kwuo na the same thing nya ka njijụ ya si nna ịdị sure na onu Onye Eze Jesus na ife aka ndị wayo kpọọ n'afọ mmụ n'ọfa dị Onye Eze Jesus ka e wee napụ ya ego ọ sị mba na ọmụ onu Onye Eze Jesus na ọma ka o si ekwu na nke a bụla wayo n'ọrụ Igbo wee si oke nwejụọ ya ka ọ kpọọ gị gịnị ka o kwu o wee sị na ọsị si ji eyọbalị ya ndị mmadụ si biko si nwa ife a ga-eme ka a dọpụpụta ya ebe a na-enyezi ya ego nri na ọkpị ya na-elezi ele na ọ ga-anwụkwọ si biko si jee kpọba top o because ife ọbụla mekwala anya because unu notice ọ na-afụ na iji vidio ọbụla ọ ga-adrọpụ bụ top o ebu ụzọ epost ya na top o na-alụ man to man very well ya na top o man to man a na-abụ na alụkọ wee si jee kpọba top o and other bloggers ka emebelie vidio yọba ndị fans ọkwa onye si na ọ nwere mgbe o ji si ndị mmadụ tụgharịa ya ego na-egekwa ntị na ọ nwere mgbe o ji si ndị mmadụ tụgharịa ya ego ka nwanne nwoke na-agwa m n'ọkpọ ya na fon si yọba ndị mmadụ ka e nyere ya aka nọ na nwa m ka o si ebe a pụta na ife achọ bụ 200 million naira ike na ụmụrụ ụwa ụlọ ọtọgbu m nwesịfa nna unu anụgo n'ife okwu mmemme my own party naba unu agbakwa mbọ chọọ ọda bloggers ga-eme their own party. Kedu ebe pinọpinọ nọ fasị na pinọpinọ anọghị ya si no problem ka anyị mee vidio ewee mee vidio biko unu eme expect onye na-eme vidio ka ebe eruo onye eji eje mpụta ka nsịfa na ife dị n'ojikwa ihe ekulu dan ihe bring onwe solo for people to have sympathy on you nye gị ego. Ndị na-handle this Facebook business maka ndị mmadụ si eme. Are you getting me? And the if ever wam plumb and plain now that Lexus Super Kidia Boriamwe. The same thing can cook on a video. I did according to direction. And not got a Honjaben and Onye Eze Jesus. Onye Eze Jesus unjele jawa before we gaya. Ako makanya wana aseno moke na mbi moke ya moke zege how? I don't understand. Kedu de moke riozi. Ịnwekwa ife adọm mgbe batagodu be gị mgbọsị abịagodu ime da vidio apụgodu anyị na getiman kọba ọdụ maka getiman ọsị nke nwanụ akọwalụ getiman kuru kwuzie dan mepee geti anyị wee mee vidio anyị chụrụ ime emesịa do amazi m ego na kontributu tezi bikos ọ bụla na akaụntụ m ka etinye ego 10 naira abara na akaụntụ m. I mentioned this video, but so many people say na arrange no ka iwe kpoke ego n'onye because e ma na amalugo Onye Eze Jesus asi onye ase. Na ase, no ife me ka e were ezite ego, na chogi finish hotel ya, no ka e were ezite ego. Na obo na fa nulo, na obo na this thing be real, na ekwesi inu onu pino. Kedu ebe pino no? Kedu ebe pino no? Ekwu aka ka akpọkwa nka mpịakwa ọzọ ka nje gba pino video, wee sị na asị na pino chọọ ka mgba ya video na ma ga befa. Na pino will come my house. Na ma chozi nke ya bụkwa njesikwa echi akpụrụkwa m n'ọnụ si n'ọnụ bụ the cause of the problem. Osi oke ka try ya next time mụ nwe na video wee fụzi ya wee zu oke na nke pino ebe da sem pino sekpurukwa na ayọ wee were ọnụ ya sị na ụmụnekwa ụmụazị na-abụọ mere na fire dịka na-eje school nekwo ụmụazị ifugodu ka pino dị ebe ahụ doghị anya na-efe enye ha. It's on the video, go and watch it. After I message that video, and I did this video. And the same account number I use on my own. Nya kapino ka uwezu kefa use I think. I'm gonna the page na the video can my page. No go see evidence. Oh my Onye Eze Jesus na asunu. Na share no this video. Na meto no maka na share button. Maka Onye Eze Jesus na asunu na anapo ya 87 million. Send ya go see proof. Eji na pia 87 million. No, can them 1 million 500. Yeah, go see proof.
Ojike. Kabia. Video is still on my page. Now, na the video eba. Na anya. Una kwa niwe no network man nen. Akwonu fu nwunye onye eze Jesus, akwonu fu uwe ezu oke. Na pila. Keep don't. And again, I'm very happy that you know you made this video. Why else would? Okay. First, this video, but I want to get the Check, I'm just going to back in nacho. Wait. Ọkọ maka ndị sị na nje etinye akaụntụ nọmba m. Gaa ntị ka ụnụ fụ na uwe ezu oke jikwa ọnụ ya wee mee nchọkwa dị akaụntụ nọmba etikpara ego. Agba m nọ dịsa na akaụntụ yuzu. Dịsa na akaụntụ nọmba yuzu ka wee ezu oke fa yuzu kwa. N'anya. Ọ bụ na ọnwa onye na-ekwe enyemaka onye akaụntụ nọmba oge etinye ego ahụ 632201 ihe a jidere. Ọkwọ ụlọ ya. Tony Nweke ọfọdụle. Ịchọkwa ịkpọ Tony Nweke ya na phone number tụọ ya ma ọ bụ eziokwu 090 2050 9777. Ka nọmba Tony Nweke ọfọdụle. Okay, fu one thing about me n'ụwa bụ for the fact na aka m dị ọcha. Onye ọbụla na-aka na-adaji ọkpa. Because eji onye ọbụla njiri ọfọ jiri ogu akwụ m echi ewu ka aka na-abụ. Shuri nke so ọnwa efe ma eme echi jee nu jide na onye eze Jizọs maka ọ plan gbago ka o yesi adị nji ha ya da assassin ndị ya bịagbu m. And ọnwa efe ọbụla ma eme echi ọnwa na ife ma esi echi jide na onye eze Jizọs. Ọnwa ife ma eme echi na-agakọta aka akụkọ onye eze Jizọs kwunu ga-ejide. Jide na onye eze Jizọs. Jide na onye eze Jizọs ma ọ bụ ihe agụlebi mmadụ na-aba. Fanado. Gosofa mu ife ma eme echi. And I'm happy that I present all the available evidence. Onu need the with all this thing now, and all this evidence, only open up tomorrow. Second, will come go say, Wasolo, EAG and Azelu. Because only young melon. On one when you put it, while second then and can say, I know my yo. Which is normal and charge, you go say, I have me. But I say, I use my own money to do it. Nakato was your side dance, and me, I can wear more coffee. Mwe kusigo makam onye eze Jesus. Onwe ọkwa dị mkpa nsị ka nye unu.